Ndị be anyị ekene nụ. Onye na-ekwu bụ kacha obi ezigbo nwanne unu. Ụtụtụ ọma na efifi ọma anyasị ọma depending mgbe iji ahụ vidiyo a. Isiokwu anyị ka bụ ka nkewa si wee bido n'ala Igbo. Ife anyị na-eneba anya n'isiokwu a bụ ka state creation, ife about state creation si wee bute nkewa n'etiti anyị. Ife niile of bad governance, ife bad governance butecha. Just brief history of Ebonyi State. 1996 ka ekepụta Ebonyi State. Iji wee gwa gị na before 1996 onwe dịka Ebonyi identity, dịka ịgwa mmadụ abụ m onye Ebonyi kịta ọ sị gị hey ndị Ebonyi, ọ dịbụrụ before 1996 just 27 years ago. Before then enwere anything dịka Ebonyi identity. Ife m ga-ekwudewe bụ ị na-agwa nwanne gị okwu, ijiri a respectful tone na-agwa onye okwu. Don't talk to the person ka ị na-enetu anya na nwanne gị ka ọ bụ na ọ bụrụ onye ilo, ọ bụrụ onye an outsider. Maka na onye ukwu ma onye nta, onye ọbụla nwere respect nke ya. So n'ebe a ka anyị ga-akwụsị vidiyo a. Ị na-ene anya another video anyị ga-eme. Topic anyị ga-eneba anya bụ ife a na-akpọ dịka every Ebonyi State person akpọ ya onye abakaliki. Onwe ebe obido, ọ bụkwa na ebe atin dị ya, mana onwe ebe datin bido. And anyị ga-eneba anya na the history behind that very quickly na another video anyị ga-eme.